Okay. So Tatable 2023 Egwu Onwa Day for the Igbo kids in Minnesota. Tata kana na-egwu ihe a na-akpọ egwu ọnwa ka echetakwa ha oge mgbe ochie oge anyị na-emebe niile ndị nna nna anyị mekwara ya eme. So egwu ọnwa oge anyị na-anọcha n'okwu ụdara na ọnwa pụta na ọ na-egwu ọnwa nya ka anyị chọrọ ịkụziri ụmụ anyị nọ n'obodo a bụ Minnesota USA. So tata a ga-ewetara unu otu a si eme egwu ọnwa n'obodo a mere too well we can. But stay tuned. Alright, nne ke kwani ka afa Afam Mythological culture. Okay, ke fa na eme ba ta biko wana anyị. Tata I na-eme egwu ọnwa. All like a traditional celebration I name every year now. Ubo ne ke megole now? Oh yeah, but the second one. Second one. Nke gara anyị kemgbe emere ịchọta. Well, last year nke gara aga. So ke egwu ọnwa nke ihe ọ na-akụzikwa n'ụmụaka. On the people have connected with like the traditions and cultures I were from back home. Okay. Okay. Nsogbu adịrọ. Ngwa na anyị ga-amanụ ka o si wee gata. Daalụ nne o. You're welcome. Daalụ. Abịa. Ka egwa nwaanyị ọcha. Nwanne nwaanyị. Ka eke ime. Yeah, you too. Oh. Nwanne nwaanyị. Ka nji anyị achọsị. Si ọ na-agbagharị onye mgbagharị. Ngwanụ ka anyị nwee gị for a minute. So nne, ka egwanụ biko, ịgwa anyị afa ịgwa anyị ife a na-eme ebe a tata kwa. Ọzọ kwa. Ọgbọkwa obere ife. Egwu ọnwa. So egwu ọnwa bụ nke abụọ na tata bụkwa gịnị? Ọgbọkwa obere ife o. Banana. Nne mbịa ka anyị na-gị sụọ taa. Gwa anyị ife a na-eme na ife ụbọchị taa bụ. Ka m fụgodu. Anyị Igbo nọ. Akwa kpara egwu ọnwa taa. Gwana anyị ife a na-eme onye ga-asụ anyị. Ewo, esokwa m na nke a. Ezigbo anwụ ya ọ ga-adịkwa kpọkpọ taa. Emini ya na olden time. Anyị dịkwa mma na anyị na-akụziri ụmụ anyị ife ahụ. Daalụ nne. I'm telling you. Ọ ife ọ bụ. Akwa m ekwe m udu. Nwa ka ọ dị ha. Ma ekwe m udu. Nwa ka ọ dị ha ma ọ kpọkọrọ. Nne m gwagwara anyị ibere ebe ime taa. Abịakwana m asị na a na-eme egwu ọnwa ebe a wee bịa ka nkiri enye maka na ihe egwu ọnwa na-adị mma. Oh yes. A na-egwuri egwu na-enwe ezigbo tọ. Ngwana ọfọ nwa obere ifu nke ebido egwu ọnwa. Daalụ nne. Daalụ. Isi na ike. Ada. Nke na-eme. Anyị abịago n'egwu ọnwa nke taa ga-adị egwu. Ọ ga-adị egwu. Ọ ga-adị tọpụ. Ngwana kelee ihe ị ga-akọwatakwa gbasara egwu ọnwa. Egwu ọnwa bụ nzukọ ụmụ agbọghọ, ụmụaka, ndị nne, ndị nna ebe a na-anọ kparịta ụbụbọ ịkọta ndị ọnụ ka ụmụnne na ụmụnne. Onye Igbo ọbụla nọ nso gbaa mbọ pụta ka anyị na-emekọ. Asị na a na-esi oge mgbogbo gara aga na anyị na-eji achọtarị nwaanyị eziokwu. A na-eji anụ ma dịnụ adekwu ọ na anyị nwa abago n'ụlọ. Ndị na-achọ dị chọọ nwunye fapụta. Mana nke anyị ga-emezite ama na ụmụazị ma na erube n'oge ịchọta ndị dị ka otu a. Nka na-amụta omenala. Anyway, daalụ nne.
Modern social the social. Okay, why? I know more. Kekwan nke a fụchara ndị nne anyị ebe a kedu ife na-akpọta ebe a tata modern social unu si unu bịa soro ugwu egwu ọnwa taa ebe a nọnyere ụmụ unu unu eyikwa dị ka ma ebe niile ka eji egwu mmiri taa ngwa hold on ka ebe ka ese Hello guys, how are you? Yeah, Kedu? You want to say something? Man, no get low now. I don't want to go and get what the way may go. Any one of you. It doesn't matter. Young people respect. Young people. I have no day for respect. When he's done, Can you imagine? Hello. What's he doing? That was him, bro. That was him. Hello, big boys. Hello. What's up? What's going on today? So, what is today called, please? If anyone can tell me what's today. Hey, I learned that the Igbo should be able to talk to me, I guess. Today is the day we come and enjoy, chop life. Yeah. And then let's go come. What is that day? So what is today, as it's called, Egwu? What is it teaching the kids?
teach the kids, or what do you teach the kids? Culture and practice they do. Okay, cultures and traditions and our way of life and all that stuff, right? I learned that some people can actually find a wife today. Is that true? Yeah, something like that. Who's gonna find a wife today? Wife or husband or something like that. What is actually wife? We'll see, right? I mean, you is too. So, but like, I'm like, it's like. Well, now the question now is if you're old enough to get married, right? What's old enough in Nigeria? Well, the age back, a woman can get married like 16, 17, 18. Yeah, even 15. Yeah, 14. Yeah, but these days it's not visible, right? No more. You gotta be like 20 something, 25, right? Well, thank you guys. We'll see how it goes. All right. So what about your name? What's your name? My name is Emmanuel Jr. Emmanuel Biko Jr. What about you? Doc Nkwacha. And what about you? Big boy? Nkwacha, I guess. Nkwacha and Namdi Nkwacha. What about you? What's your name? Good. Okay, let's start. So, we have the men here, but I will take it. Igbo ekwu na Igwe kwa, Igwe, kunye. Now, say cha-cha-cha-cha Igbo kwe. Cha-cha-cha-cha Igbo kwonu. Yeah. Where's one? That's right. Now, you guys remember when Daddy said it's a signal to be silent? So we have said it 3 times, the speaker. However, before we start, we need somebody to lead us in prayer. Yeah. Okay. Sister Coco. She's very tough in prayer. Here's the thing. Coco will start, for example, she will say, nine on any way. If you can respond along, we all respond. She's not going to say it all. Okay? So usually it's a call and response play. Okay, what? Answer. Gbala imefe anyị dịka isi gbala mmefere anyị na-ekwenye ka nkwenye na-anọnye na zọpụta anyị na-ajọ ife otuto dị etu ọ dị n'izizi na kịta n'okpo niile n'ụwa ebe Good job, Coco. So, we needed a speak. We need the. Hey, sir. So, what's your name and what have you come here to do? Can you be by me? That's why you want to if you book in the member. What you do, Joffo? I be a medicine park. I cannot play make Minnesota. Yeah. You may picnic in the Igbo school. And at Borgin. And at Borg. Well, one. The one, yeah. So, you back and I presume Wakai, you know, Basara culture. Yeah. The Igbo. Yeah. Right. So, on what can they back or one nigga kill? One them the one nigga. One. Okay. What the one nigga on the cook if I feel book one again. I have Chidema. Chidema. Okay, dialogue. No. It's a point. Okay. Playing under the moonlight. Okay. Culture playing under the moonlight. 5, 4, 3, 2, 1, and 0. Right there. Somebody's behind you. Moonlight dance or moon dance. Playing under the moon. It's to
teach children. We use folk stories to teach deep moral lessons. Yeah. What else? Yes. Where, the place, where will the grandma sit? So you put under the moonlight. Okay. So let me tell a story. Yeah, go ahead. So you're not night on that one. Okay, so let me tell a story. I need everyone to. There was no TV, when there was no phone, no internet, nothing. People, the Igbos gather together. Okay. At night, under the moon, full moon. So we're going to pretend that there's a full moon out there, right? There's a full moon. We'll pretend. to this direction. Testing. Testing. Kind of, I don't know, dating or something, dating game. So, it's very, very important that we know our history. When there was no TV or internet, what do our people do? Now, that's for the younger kids. The parents will come out and they'll sit and they chat. They talk about the problems, their joy, who had a baby, all the fun things. That's what we're going to do tonight. Everybody is going to have fun. Yes. And then we go to the stream to fetch water. We have buckets. We actually said that we're going to have a contest. Who is going to go over there, fetch water, put them on your head, standing up straight and carrying it without holding it. Let's see who has a balanced head. Okay, well, when time comes, we'll see. We don't want any bucket falling. And if he falls, guess what? You go back and fetch. You cannot come back with empty bucket. In Igbo culture, if you come back with an empty bucket, you get what? You got whipped big time. So you better go back and fill up your bucket and come back. Oh, yes. Did you hear what he said? He asked, what if the water is 4 miles away? The stream, right? The stream is 4 miles away. And you dropped your bucket of water. Yes, you have to turn around and trek 3-4 miles back to the stream. 10 miles. 10 miles, you will go back. Yes. All right. So, do not forget this, because next year when we do Onwa again, you have to explain why the Igbo culture do a lesson. It's important that you listen. All right? They want to. Uno no where? I'm here. Uno no where back? They want to. Oh my God. Everybody's very happy. I know you have been looking forward for this day. This everyone, since 1 week I couldn't sleep. Yes, I've been waiting for it. Even yesterday, I started getting ready. And when I called Auntie Rosita, she said, no, yesterday was Thursday. That is tomorrow. Just to show you how exciting and how good everyone is. Everyone is a very, very important thing in Igbo land. That time, everybody took a money on your life in the house. When the moonlight says it's brighter than any electricity, everybody will come in a place, sit down,
those girls, young girls before, now people can wear clothes everywhere. That time they don't even wear much. There's something they wear on the waist. They call it ijigeda. And men tie just a small thing on their waist. And it's nothing to everybody because that's how we dress. So everybody will come there. Whatever is going to happen, they will start telling stories of things. I'm going to tell you people some stories. That's my head. I can't see. What up, bro? Yes or no? And then we say this one dress better than others. This one don't have this. This one has that. Mostly you children in school. There is a woman. She lives in the village. She's married. And that woman has only a child. And that child is so handsome, very handsome, that when you see that child, you'll be looking and looking and looking. You can even hit something looking at him. And there was a time there was war in that village. And that woman don't know what to do. And she kept on saying, God, you know, I can't send the only child to war. But she was forced to take that child to war. She didn't like it. But the thing is that we are using it as human beings. But in those days, it's animals. So when the people that went to war started coming back, the woman went at the gate, was waiting. All the people, but that time it's animals, like elephants, like big lion, all those fearful animals. They were coming and that woman was sitting down. Anybody that comes or any group, they will ask the people, where is my son? The name of the son is Okuko. It's Okuko. Be careful. Be careful. Be careful. It's just a lot. You're supposed to be out. So something's wrong and right. Where your feet are. You can't respond to it, but I just give it at this point. So, So she was asking and asking everybody. Nobody wanted to tell her. Until when the tortoise, are you okay? Yeah. When the tortoise came, you people know about the tortoise. Turtles. Yes. We got tortoise, I said, you are coming. Did you see my son? Do you know what happened? And everybody guess what tortoise did? Killed him. He killed them. He ate them for dinner. Oh my God. Wow. Exactly. That's what happened. Because nobody wants again. Nda. Okay. Udala is like a pear. Okay. Udala mocha. Udala mocha. Cha cha cha. Munye namo. Go to the lafia. Lacha lacha lacha. Lacha po wengwene. Lacha po wengwene. Inu wa bolili. Onye nosion. Na-asụ. Ọ afọ Igbo ka a na-eme. Mami àwọn òfin onwe a nyere nwunye nne ya. So, ole ito.
ụmụago etu ụfọdụ ụmụ nwaanyị si eme na nwa mmadụ na so osichee nri udobele nwa ya ọkọ ya na-eneta nwa ya o nwere ihe ọ ga-enye ya so mgbe mamụ ya fụọrụ ọ na-egbuti ọ na-elote mamụ ya na-ebe akwa alịlị o jere ebe ụdala na-akpọ ụdala n'oyibo ọ bụrụ cherry nwa ahụ gaba ebe ukwu ụdala ọ na-agagharị na-ele anya na maka agụụ na-agụ ya nwunye nna ya jee afịa ogote ụdara n'afịa ọmanye onye sọ nwa ya o wee na-ewute nwa o wee jebe osisi na-amị ụdara na obodo Igbo onye anya afọ ụdara ka ọ dị n'elu ụdara mụtobe ụdara mụtobe ụdara mụda nwunye nna m otu ụdara n'afịa onyere nwe nne onyere nwe nna elu ụwa bọlili onye nọsịa n'aba ụdara wee daa ụdara daa mamụ ejiri mere na ụdara so Order is okay. I am a research. Onalo, Lasha Odalo, Roger William Colia, where poor Makifi now, Unia, Adare, Mogoto Dala. Oh, when you see, yeah, Dala. Oh, General Dala. Unia from here. Oh, dear Codala, you can't see so. I say, oh. Udala muto, to, unya namo, goto dala naja, onyere wenna, enu abolili, onye nosionaba, ndewono. Ụmụaka onwe onye ga-ghọta ihe ekwu kọwa anya. Wow. Go ahead, you can say it in English too. You can translate to your peers. Our translation now, yeah. Okay, hold on. I want to know about the story before. Anybody? I know about the story. Don't worry. Everybody now. So busy. Can I speak a little louder? A little louder. Okay, so he's going to tell you guys the story, okay? But the moral of the story, I wouldn't even call it the moral of the story, but think about Cinderella story, okay? So it's very similar to Cinderella's story in Igbo land, okay? So... Fairy tale. It's a fairy tale. Right. Thank you so much, Right. brother. So he's going to now interpret it for us in English, but it's a beautiful story. Just listen now, please. Don't distract him, please. Someone's dad had two wives. Both of them had a kid. Oh my gosh. One of the kids' mom died. And then anytime so the other mom she would started crying and felt bad. Anytime the mom went up to the market, she bought star apples. Star apples. Star apples, and only gave to her son, but they gave to him. So
he went out to the star apple tree and he looked up and saw the star apple and he started singing star apple fall. And then it fell, grabbed, ate it, and then took the seed and planted it. Can you go to the pool? Started, thought that it would be a bathtub to grow. So then he started singing star apple tree grow. Good job. Good job. Can anybody try? Okay. She wants to try. She wants to try? Okay. No. Yeah, so you guys start talking. Everybody. Go on. One time, a wolf came in the side, and then he grabbed all the apples. Got all the juice. Wow. And then he scoured the house, and he broke the house. Oh no! That's not good. So what? And then they didn't know their house was broken. Oh. They were in the wolf's house, and then they smacked the wolf, and they made a new house. Yay! Good job. Good job. Amen. At least onye n'ime unu kịta gee ntị ọfụma ọwụdị etu unu si n'ọka unu na village unu a na-akọ na ndị nwaomi unu na-eme unu gada one place ọbịa akụkọ ife ọma ka ha na-eme maka ebe onye si ọ na-egosi ebe ya si ụmụ onye mụrụ nwunye mụrụ nwa ọ na-atọkwa ọchị ọmụọ nke mbụ ọba anya nnu ọmụọ nke ọzọ ọba anya mmanụ ọmụọ nke ọzọ mma ya na-akpọ ụkpaka ọba anya ụgbọ kwa ịtọ ose na-aba n'anya mana ọ babalị ya so o wee onye na-achọ ịlụ nwaanyị na obodo dịka mmadụ si achọ onye ọ ga-anụ o wee bịabe onye ahụ bụ onye nnukwu mmadụ mụtara ụmụaka o wee besi ya na ya na-achọ nwaanyị osi oke wee ọkpọrọfu ya nwaanyị unu ga na-aza mkpu unu kewere nnu tụdị Igbo nwa agadiye ganụka pangene ganụka pangene ọrụ nke ka ya chọ ọrụ ga papa onye ọkwa nwe nke ọzọ ose tụdị Igbo nwa agadiye pangene ganụka pangene gị kute m lele ka ịmara imeza ga n'oge o pangene ganụka pangene ọ chief bịara ịmụ nwaanyị onye ọbịa bịa wee kpọọ nwa ya sị anya bịa ka ọ maa ma chief eze ndị anyị na-akpọ chief n'Igbo bụ eze kenge eze o wee kpọọ nwa ya nke a na-akpọ ose tụdị Igbo wee gaji pangene ganụka pangene gị kute mmiri ka ịmara imeza ga n'oge o
Ganuka. Bangene. Ụfọdụ ṅụrụ mmiri, ọsọ na ọrụ nke ya chọrọ. O wee kpọọ nwa na-atụ dị Igbo nwa agadi o. Bangene nganuka. Bangene bipụta mmiri ka ị mara imesa ganụkwa gị o. Bangene nganuka. Bangene. O wee bute mmiri. Não, mana kanya chọ. Nwoke mụnwa, ụfọdụ ịma akwụkwọ na-alụrụ iwe nne. Emechie onye kwuru onye kọwara ya. O wee sị ya na mmanụ, ọ sị ya mmanụ ya mmanụ. N'ome eme nwunye do na mmanụ. Ya bụ na ya nwere ego, ya kwuru. O wee sị ya, nwa m eje n'anwụ. Nwa m eje n'ọkụ maka mmanụ ka ọ bụ ọsị ọbụcha ọsị ya ọsị ya na ya nwere ụmụbọyị n'ụlọ ndị saba ntị na-asa abụ nọ na kọmpand na haus ya o wee lụrụ mmanụ mee ihe niile wee naba eze wee pụọ ụmụbọyị ya na-asa abụ mmanụ maka ọnwa anyị anụta ọfụ na-asa abụ ya ịma na etu ụmụaka si eme n'ofu mbọsị asị anyị eke ije chịta nkụ n'anwụ onye nkulo oje chịta etinye n'ọkụ onye tọn ya lụrụ na ntinye n'ọkụ oje maka na di ya bụ iwe na-ewewe na ha na-asa abụ ya na-eji ozi sọrọ wee kwe ọ mara etu o esi jụ icheta nkulie ọfọ n'anwụ ọ na-agbaze nwa obele bịa debe olee mgbe onye eje tinye n'ọkụ oti ọ na-agbaze oluzi mgbe ọ fụrụ ilo nke ugboro ịtọ anwụ na-eke gbaze ebe niile so nnụnụ ndị Igbo na-akpọ ele ọdụdụ onwe bed one bed na-enwe long tail na-eme etu ọfụta n'anya na mmanụ okwu ọdụdụ ya ọkụ ịma ihe ọdụdụ tail ọkụ ọdụdụ ya na mmanụ ebe eze na-arụ ọrụ ọ gaghị eze round esesi ogene ka nnụnụ chọrọ ebe a otugbapụ ya unu si oke na ọ nwere ihe ya chọrọ ngwa gị ka ya jebezie nsị nga ya bịa kọọrọ ya anya bịa gwa ya ga-ekwe na iwe nnụnụ golu onye na-anụ nwaanyị nwa na-agbazago eze mmanụ idorenu na-agbasi ikpo kpasi gene eze mmanụ idorenu na-aghasi ikpe kpasi gene nyanya eweli nwa abalị deli nke ya kpasi gene ili ya anya n'ọdụ ihu nwa nke ya kpasi gene eze wee onye ka ọ na-agwa bi eze wee manata n'ụlọ manatazie n'ụlọ bụ ụzọ nwunye ya hụ na nwunye ya gbasagbo n'ilo kpọrọ mmanụ eze wee bee oyiwe ekwuru n'ụbọchị ya na onye ya nụtara ọfụ maka ihe tupu wee na-akpọ egwu tupu wee kwụsị na mmadụ ama anụzi ihe na-abụrụ mmadụ na mmadụ ga na-anụ mmadụ na ọ bụrụ ihe nkịtị ka mmadụ ga-anụba so otu a ka eze maka na ụmụ bọyị dịka ụmụ nwanne mama si m jee n'ozi o si na onye nwere ka o si dị mba jee n'ozi mgbe mama fọlụ unu gbawara onye mba onye ha ji wee lafụta mmanụ n'anwụ o wee gbazie ọkụnyele o jerebe
Una elote ya kita, unote mbili. Unote mbili. Nezo no wanyi to mwanu ose. Oria. Oje lagu. Umo boysi na ba ye kuze. Onye olu oje. Awe wediwe. Sibi ese aje to onye ri so onye ri. Ole bi se bi no. Owe wa se. Na-enwe nnụnụ na-enwe nnukwu ọdụ tel o wee bịa ebe mmadụ n'ọdụ ya fere jebe ebe onye na-arụ ọrụ nọ wee lụ gaa nwoke raụnd ụtụsọ gịnị ka nnụnụ bịara ime nnụnụ wee gbaa ya ama ihe mere mgbe a ka o ji gwụọ ya eze mmanụ ịdọ anọ na-ahụ asị ikpoo Basigene gene basigene mani no anu na lasipo basigene gene basigene nyanye we wa balo tune dele kiya basigene gene basigene ini anya no ifolo kiye basigene gene basigene otwa keze kuwena rufuli penu nwere n'eziokwu tupu wee sị na mmadụ ga na-ala ibe na amala anụ ife na-abụrụ mmadụ wetakwa kọrọ. Wow. Daalụ nne. Take it easy. Watch her. This way. Watch. Watch our auntie. These are our Igbo boys and girls trying to go fetch some water from the stream, just like you do it back in the village in our country, Nigeria. Right now they're trying to fetch the water just like we do it in those days. Even right now they're still doing it. They're fetching the water. Put your leg in the water and go fetch it. You got more space up here. Now look at me. Teta. Good job, kid. Keep going, keep going. You can do it. You can do it. Good job. All right, well done. When you grab your water, bring it up here.
And just set it on the floor. Yeah, set it on the floor, please. You have done so well. I don't have it. You are disqualified. Well done, boys and girls. You have done so well. You have done so well for yourself. Well done, CC. Yeah. Well, you can go the second time if you want to. Just pour it out. Go for more. Please come out from the water. Come out from the water, please. Come out from the water, please. Pick it up. Now your turn. Continue. You see, you have to be aware, not pay attention. You gotta pay attention. So we want it to be easy because we don't want Good job.
Oh, you did it? You did. Oh, sorry. Keep going. No. No. Disqualified. He didn't drop that stick. No, he just gave it to him. He gave it to me. No. Come the center. You failed. Come here. You failed? Failure. Aren't you fair me next time? I didn't. They told me not to run. They told me to You walk. should have redo it. Return to where I ran. You have to return to the stage. Okay. Over there. Okay, good. We are going to do the Oyele Lion as well. Oyele Lion as well. Good job. Good job. Say it louder. Good job. Okay, we're going to do 2 more rounds so that we can eat and then we can take water because we are going to be on time. Be brave, okay? And you can do it. And we're here to support you. He's gonna get used to it. So say it louder. You call and they respond. So when he calls, you better respond, right? Okay, let's roll. Good job. Let me try one more person. Thank you very much. We have to go and eat now. Be sure that you are going to watch it. I was right here, not right there. How come he came is getting taller? What happened? All right, you guys start coming.
Keep coming. $83, 70 something. We're not going to tell you Mama's age. Mama is old. And in Nigeria, this is priceless. When my grandma, of blessed memory, when grandmas are old, the hand, how many of you remember? They have this sagging hand that is so soft. So as a little girl, I would go hold my grandma's arm and I would squeeze it. It felt so good. It was relief for me. So we bless Grandma for being with us. We hope that in the next... Yeah. So basically this game is like, you're in a circle and then like you draw something behind someone. So it's kind of like Duck Goose but different. It's like you put something behind another person. The person has to run around the circle the same spot, and like they have to catch them before they get there. Basically, it's like Duck Goose. Let's say you're putting something behind someone. Yes, he is. Okay. Good job. Okay, give him a clap, please. Okay, so we're going to get started because we're running a little bit late. Could you move the chairs out to the way so that nobody gets injured? Move the chairs all the way back. And we're going to come the side outside of it so that nobody gets injured. You ready for this? Ready to run? You guys are gonna run. Can you listen? Listen to me. Move a little bit this way. You're gonna run. Move a little bit back way, that way. Hey, can you stand up? Come inside this way so that people can run at the back. Name and identity. Listen to me. Look at me. Come this way. No, this way. Come this way. And then move back this way. That way they come. Will you go here? Do we have enough space over there? He's like 13. Ladies and gentlemen, come and join us. Hello. Abankara. Udume. Udume. Onyamara. Yeah. Good. Now let's practice walking around in circles so that we know whether this is safe. So I'll in the building. It's a cars on the beat loading. Mama belu machekwana. If I buaku kondimbu. Awutalo na chigi chalo ke mwana fufulie. Kabuna na vuri vedima. Ofune na mumovu chiadie ke wanem. Akani na roma fancha no siolo. Even na yolisa ogosie mu ogosie ibem. If all of us get Nancy na Jayana. Ngwa kene olisa. If o melerika o. Obini kwe no. Kai kene olisa. If o melerika o. Obini kwe no. Imepaino, aino ziwanu na mbubego. Nayada mwazi kaida tego. Imepaino, aino ziwanu na mbubego. Nayada mwazi kaida tego. Onobodo jidoku, oye nawe jidoku. Ive malama, kunocha ya fune logo. Na chufu wakala, mkoka elege jililive. No vive dolu maya nada kuzi wanja kuzi. What them say you know fi do am. I want be prove them wrong. Yeah, them say you know fi reach my brother. I say prove them wrong.
na fama mesia kala fame buwa nkege no yazula fi wayana ni malamalo sazubo malivo rimili newu no meno ke no menu bom ngwa kene olisa ifo melerika o obinigwe no kai kene olisa nifo melerika o obinigwe no imepaino aina ziwanu na mbubego ayada kwasi kaida tego imepaino aina ziwanu na mbubego ayada kwasi kaida tego Italia jankata Italia oyori fitebekana Italia kadima kango kabosu Gota bosu oya telema Ratman exchange Alam nandi Ratman ne ya delele Ikenga na Morocco Ikenga ya delema Awowo na Talego Na Switzerland Bagana Lowensu Junior Kesi Thailand Egwu Martin Smokocha Nnamdi Bianuleku Owase kwa afwa kiji emongo Akuchi yelu nwata Na Kazakhstan Bianuleku Akuchi yelu nwata Onye go ne yade Ikenna Badimik Entertainer Onye go na Dubai Onye te Japan yadele Na viva Germany Na viva Onye go ne yadele Ganja big ilu oge egwu na mkpọ ganja ye Kere maka egwu dọpụ egwu ekwalọ igwe senji Mmanwụ nọ mụ na leje Ọnụ vulegwu nteje mụ lele Onye kachi bekee Arabụ na Tunisia Onye ego na mụ bịala egwu Chuks Williams Akubigi na Portugal Enolia Ulibazala Ndoka enjoy na eja Opala kuna mwa Onu uleku nteja no na mwa Konjali Akanyela sana viatina Onye wele suna Onye kubole bia Malele go chezava Kedi moka mili malu CEO Eastview Biano Loyaka Ode Eza batachi bu eze CEO Akumotos Nigeria Limited Paul Odenibo Paul Fingerjet Anasozekwa Chris Andy Exchange Odogu Eze Butebuta Wano na Soka Unamawa Lukesh Nice Odogu na Cyprus Onye Gone Adele Laige no Liza Iteli Uduru vogu na mnonama Nemwolo It's the cars on the beats loading. Son valunetio NigerBlazeDance.com.au Ibo people ya vevo ma Mawuneti Ibo people ya fu mama Mawunebe Ibo bakale Mawunara Akidi wale mbali wunye di mmaneju anyi na begwi Mawunara Ibo bakale Amako bode pelempe Igwa nebiro mimbi Mawuneti egu Udelude egu Iwa ilulu kobelishi Analua kuna nkete Udelude Mwanabia Eju tweji agedi egu Nyabutu aragisi mwa Nyaboli yanka Mawunebe Anematu